anugina kwa oh ijedi kandi nuranu nebe kandi anugina kwa oh ijedi kandi nuranu nebe kandi anugina kwa oh ijedi kandi nuranu nebe ijedi na undidi Acabo de cair orando. Digo, cair oramboso. Bota pra não. na undidi oh kama na wenye jibaka bia se da mona nya pa wo isi dikerem mana life ni ke wo ma da kan sa ututu ka pa to Nso bade. Chukwu daalụ. Ada. Enweghị ihe deche maka orie. Mba. Ị ga-aga nke isi enyi nkwadozere ebe ọ ga-edina. Ana m abịa. De no. Oh nne. Na. Onye abịa ha. Dike. Ya gbada ni ga. ijedi na undidi achọrọ ka o bu ibu nnọọ. Nke ahụ enye m nsogbu. Ụlọ ọrụ gị ga-ebu nnọọ ezigbote ibu. Ọkwa gị nwa ga-awụ onye isi ụlọ ọrụ gị n'afọ maka nkwado mmemme. Ọmọ ya wụ MD CEO. Mba. Ada, ọmụ ga-awụ CEO. Ka ekisi bụrụ CEO. Ewu CEO. Ọmụ awụ CEO. Nke ọbụla gị. Achọrọ m ịjụ gị. Ka anyị mepee joint account. Joint account kwa. Maka gịnị? Ọ na-adị mma na di ya nwunye nwere joint account. Ọ na-egosi na ha na-emekọ ọfụma. Ka nwatakịrị nnọọ ihe na-akọwa. Ị na-ekwu maka joint account nke ụlọ ọrụ gị ka ị na-akọ maka joint account nke mụ na gị. Nke ọrụ dị n'iche. Nke ọrụ dị iche. Nke m na-akọ maka ya nke mụ na gị. Enwe uru dị na ya. Maka gịnị? Uru adịghị ma ncha. Kọwanụ m maka gịnị? Ada n'anya ka ngwa gị. Ihe ị na-eche na ọ dị fecha fecha. Enwekwa ike na mbido ọ dị fecha fecha. Mana ị na-anya mgbe na-adịghị anya ihe ahụ ị na-eche ọ ma mbụzikwa ofu ihe. Adakọtekena ihe ọzọ ka akọ ihe bara uru. Kọta m ihe ọzọ bara uru. ijedi na undidi
Nene nnukwu ihe ndị bank a na-enye ndị nwere joint account. Ya ị ka na-ekwu nnọọ maka joint account a. Ị ka na-ekwu nnọọ ihe gbasara joint account a. Ada. Agwa m na uche m adịrọ na joint account a. Mana achọrọ m ya. Kwa ihe m chọrọ. Ka m gwa gị. Achọghịzị m ka ị na-agwa m ihe gbasara this joint account. Achọghịzị m ka ị na-agwa m ihe gbasara joint account a. Ihe mụ na gị kwesịrị na-akpakịta ahụ otu a ga-esi mepere onwe anyị obi anyị na-agwa onwe anyị nke bụ eziokwu. Hapụgodo ihe joint account a. Ị na-ekwu maka joint account uru. Ị na-echekwa maka ọghọm dịkwa ya n'ime. Mana uru dị ya ka na ọghọm dị ya. Uru ya kachasị. Ada na-ewe. Una na-echedo maka ọghọm. Ije dị na ndidi. Ije dị na ndidi. Ije dị na ndidi. Tasị ihe nke a jisi gị n'olu nnọọ. Biko were ya nwayọ. Ejike mmanwụ onwe ya nwayọ. Ejike enwe m ike inwe onwe ya nwayọ. Ejike ihe nọ m n'isi karịrị m. Ihe ọfọ kịta ka isi mgbe atọ gbawa. Ejike ana m eche maka ọrụ m. Ana m eche maka agbamakwụkwọ m. Ana m eche maka nne na nna m n'ụlọ. Ejike ana m eche maka ụgwọ ụlọ m. Ejike ihe na-adị m n'isi achọkwana m ka Ada mata maka ya. Mba. Ka m na-achọrọ. Mba. Ka ị na-akọrọ ife a? Ọkwanụ nwaanyị chọrọ ịnụ anụ o. Ị kwesịrị ka ọ na-amata ụfọdụ ihe ị na-agabiga. Nnamdị, ị kwesịrị ka ọ na-amata ụfọdụ ihe ị na-agabiga. Ejike ụwa siri ike. Ejike ụwa siri ike. Ọnwụ na ihe na-agara m ọfụma. Ọnwụ nọ na ihe na-agara m otu m si wee chọọ ya. Aghọtara m ihe ị na-agabiga. Aghọtakwara m mụ na ihe gbuo onwe gị. Ihe gbuo onwe gị Nnamdị. Ejike achọrọ m ọrụ a. Ejike tiri m obi m n'ọrụ a na ihe awa ọrụ ga-eme ka ihe dịrị m mma. Ejike ụmụ kirikiri ọrụ ndị a m na-arụ m ji nweta ego m ji eri nri. Ejike akarịgo m ihe anụ. Ejike achọrọ m ego mbute. Achọrọ m ego. Now, aghọtachakwa m ihe a. Ka anyị na-elele anya. Ejike nsogbu adịghị. Ka m bịa nawa, eji m igodo eji akpọpụ ụzọ wee pụ. Ada gara ahịa ịzụ ihe. Mụ agachakwa ka ọ bata ọkwụrụ n'iro na-eche m. Ịnụgo? Ngwa, ka m dọpụ unu gị. Ije dị na ndidi. Ije dị na ndidi. Ije dị na ndidi. Adamani bukemo. Ife gatọgbela mụ dale. Adamomu. Nke nọ n'ụtọ mama. Ka ihe ọ. Enwe ihe m na-eche. Biko kwa. Echegbukwala onwe gị. Kedu ife ị na-eche? Ihe m na-eche Erika. Ana m eche maka ọrụ. Ana m eche maka nkwado agbamakwụkwọ anyị. Na-echekwa maka ụgwọ ụlọ. Ụgwọ ụlọ? Ke ụgwọ ụlọ nke ọ? Nke anyị dị n'ime ya. Kemgbe ị kwesịrị ịkwụ ụgwọ ya?
n'ọnwa ọzọ na-abịa. Ọnwa ọzọ nke fọrọ mkpụrụ ụbọchị ole na ole ka ọ bịa. Ka ihe mezi kwute ya n'okwu. Onwe dị ka isi kwute ya. Ọmụ ahụ nwoke nọ n'ụlọ. Ọ ihe dịrị nwoke ime. M na-agwakwanụ gị. Mani kara ịgwa m. Mụ na gị ebiligo ka di na nwaanyị si bi. Ihe ọbụla anyị na-eme, anyị kwesịrị na-emekọ ya ọnụ. Ihe ọbụla na-esogbu bụ ihe na-esogbu. Ị karị ị na-agwa m ihe niile na-akpagbu m. Na-agwakwa ndụ nke m. Anyị ebiri n'otu na-eji ofu obi ebi. Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Onye Chelsea. Mechago. Bịa ka ndị piano tara. So na-eche nnọọ na ụmụazị kirikiri ndị mmanụ ikponye na tim ga-emeri wuche Ọ na-echelu ọbụla okwu. Bịa. Nnamdi. Achọrọ igi nene bọọlụ. Bịagodi ka m na-aga efu. Bọọlụ ihe ị kwesịrị ịga nene kịta. Ọma mgbu oge. Sisi gị nwere na. Agasị na ama m na nwere ike isi m aga. Ọma mgbu oge. Ịnụgo? Nna bịa ka ịpụ bịa ka ịga. Bise boy ga-abụzi afọ niile Ijedi Adam Ijosa ga-amasị fado n'ala dị ala Ijedi n'ọwụ ndidi Aisegele mmiri n'ọdụ njọ Ijedi n'ọwụ ndidi Ekwere m gị nkwa ndidi Chelsea may go. Chelsea may no Chelsea band that 2-1. Okay, yo. Here you go to the grandma. Can be Charinga. I let you know rubber. You just never strike in her name so. Nnamdi Kembe enweta ya. Kembe ya amata na mụ na gị ihe gbasara gị gbasara m.
ihe awa akwụkwọ iji rụọ ọrụ ajụrụ ajụ iwe na-atụrụ masị Nnamdi. Ada ewe n'iwe n'ugwu m ga-agbalị ime ihe niile ka ọ gaa dị ka o kwesịrị ịga. Ọ bụchakwa n'obere oge ka m chọrọ, sọsọ obere oge ka m chọrọ ịnụgo, mana afọ gị n'anya achọkwana m ka m na gị bie ndụ m niile ma arụzie m ịnụgo. Nnamdi, achọrọ m ka ị gbanwee otu isi ekwu okwu. Achọrọ m ka ị gbanwee otu isi agwa m okwu. Mgbe ọbụla aga m eme nke a, aga m eme nke a, emere m nke a, emere m nke a. Kemgbe ị ebido kwuwa okwu maka nwa Nnamdi, kemgbe ị ebido kwuwa okwu maka mụ na gị Nnamdi, mụ na gị. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Adamma n'ibu nke mụ, ife ga-atọgbela mụ dali. Adamma ọmụ masarụ, biko bịa tie enu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere nji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ Hey baby, come on, I can make my account. Eziokwu. Eziokwu. Nnamdi. Achọrọ m ka anyị mepee akaụntụ. Akaụntụ anyị ga na-akpọ ya our pal account. Ebe a ka anyị ga-etinye ebe a ga-eji kwado maka agbamakwụkwọ anyị. Oh, daalụ. Anyị nwere ike ịga echi. Anyị nwere ike ịga echi. Afọ m dị n'anya. Ụtọ m. Ịsọgbugo m. Ọ gị kachasị mma. ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị nakwa. Ada, kwana ebi nwaanyị eziokwu. Ịdị ime? Bao. Adị m ime. Kedu ife kpatara mmadụ niile ji eche na adị m ime? Ọ maka gị na nwoke arụziri ọfụma bi n'ụlọ. Ọ nọ mara eme. Biko, just gbadokwa ya ebe ahụ. Kwụsịkwa ya ebe ahụ, biko. Nnamdi, ihu anyị na-edobe n'ilu ka na obi adịghị mma na ozi a nwetara gị. Obi dị m mma. Obi ga-adị m mma. Ọkwa nwa m ka ibu n'afọ. Obi dị m mma. Mana mụ atụwa n'anya nke ọ bịa ka ọsịsọ. Ọ dago m mberede. Nnamdi, chelugodi. Ka ihe ị na-achọ ịkọwala m. Mba, kọwagodi ka nghọta ihe ị na-achọ ịkọwala m. Na mma ebu nwa n'afọ, mụchagodi nwa tupu ị ga-eji bịa n'ego n'isi m. Ọ ihe na-akọwala m. Ije dị
ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi Adama n'ibu nke m ife ga-atọgbela m dali Adama ọmụ masarụ biko bịa tienu m obi Adama ị na-egbu m ka mmanya ya mere nji bịa ka anyị lụọ nwata ka agbakala m isi efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ